Daalụkwanụ ụmụnne m ndị Igbo ji eme ọnụ. Ọkwa na-agba nke ịbụa nkọwa ilu n'asụsụ Bekee, nkọwa ilu n'asụsụ Oyibo. Aga m asụ ilu Igbo kọwakwazie ya n'asụsụ Bekee. Nke mbụ sị ahịa ọma na-ele onwe ya. Ahịa ọma na-ele onwe ya. It takes a good product to sell itself. A good product doesn't need much marketing to be sold. Ahịa ọma na-ere onwe ya. Ọ bụrụ na i buru ụdara ọma pụta ahịa, onye ahụ ọrụ ya ga-ama na ihe ndị a dị mma oriri ma zụta ya. Ọ dị mma. Nke abụọ sị etikata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ dị. Onye na-eme ka ịmakwa onye mbụ ịmakwa onye mbụ ikwukata amara your weak point, amara ihe ndị e ga-eji wepụta gị. When you talk too much, you expose your weak point to your enemies. Etikata aka n'obi agwa ndị mmụọ ebe ndụ dị. Ya bụ ka ị na-ekwu tụọ ile gị nga mara ihe ị na-ekwu. Onye ilo gị na-egekwa. Aja nwara aja na-enwekwe ntị. Inugo ọ dị mma. Agwanụ ọmara ka ọ maranụ, agwa ofeke ya fere efe isi n'ọhịa. Ọ dị mma. Nke ịtọ sị ihu dị mma adịghị mma etu mbọ. A beautiful face doesn't need to be pinched. Ihe mere mma dị mma, ọkwa ya bụ aha. Ime mma imeruo ya n'isi. Ime mma meruo ya n'isi. Onye fụrụ ya mara na ọ dị mma. Ọ bụghị imetacha yoro ofu ihe ma were iwe mebie ihe ndị i metere emete. A beautiful face doesn't need to be pinched. Ihu dị mma adịghị eme etu mbọ. Ọ dị m ebe ka anyị ga-awụsawara anyị nke taa ka emesịa. Daalụkwanụ.